Kọmishọna na-afọ maka mgbasa ozi bụ Dr. Law Mefo ekwugo na Gọvanọ Chukwuma Soludo emebego nnọọ nke ọma n'ụzọ dara ụda na mbọ ọ na-agba efu na akwalitere ezigbote ọdịmma ndị mmadụ site n'ikepụta ihe dịgasị iche iche eji nyere ndụ aka. Dr. Mefo mere ka amata nke a n'isi ụlọ ọrụ ABS dị n'Ọka n'oge ọ na-aza ajụjụ site n'aka onye isi ngalaba akọ na okwu akpụ n'ọnụ na ABS bụ Odoziakụ Judy Jeff Nwabeze. Onye ọrụ ebe Ngozi Obileri wetara akụkọ a n'uju. Dịka Dọkịta Mefo si kọwaa, isi ihe bụ ọchịchị bụ ọdịmma ndị mmadụ nke ọ kwuru na Gọvanọ Soludo na-agbalịsi mbọ ike imepụta site na ihe ndị ọ na-arụgasị ọkachasị n'okporo ụzọ. O kwuru na ịrụ okporo ụzọ karịrị kilomita 400 ma gbapekwa nke karịrị kilomita 250 abụghị ihe dị fecha. O kwukwara na iji ụzọ ọgbara ọhụụ dị iche iche wee mee ka ndị Anambra mata amụma gọọmenti steeti a nakwa inweta echiche ndị mmadụ ma wegakwara gọvanọ bụ ezi isiokwu a ga-agba mbọ emepụta.